akpọkugo ndị Anambra ka ha kwado ikike ọlụ ahụ ha nyere ọkammụta Chukwuma Soludo aghara aghara site n'ịdị na-atụ ụtụ isi ha nakwa ụtụ ndị ọzọ dị iche iche. Amaka Chibuzo Okoye, onye nta akụkọ anyị, ji akụkọ a n'uju. Onye Executive Director Anambra Board of Internal Revenue Service bụ Dr. Christian Madubuko kwupụtara nke a mgbe o du ndị ọrụ nke ya bụ ụlọ ọrụ na ndị ọrụ nchekwa na ndị ọrụ ndị ọzọ dị iche iche wee gaa wee gbachie ụlọ ọrụ Graphic Group Technology nke dị n'Awka ma gbachikwazịa Falcon Hills Hotel nke dị n'Isuanaọcha n'ihi akwụghị ụgwọ ha kwesịrị ka ha kwụnye n'akpa gọọmenti. Ọ gara n'iru ma kọwaa na ịgagharị je na-achụgharị ndị mmadụ ka ha kwụ ụgwọ abụghị nke makasịrị, kama na ndị Anambra bụ ndị nwere obiọma na ndị chọrọ udo ma gbaruo iru wee nye ndị ahụ ndị na-adị erube isi wee nyere ya bụ ụtụ isi ekwesịrị ka a na-atụrụ gọọmenti. Ya bụ onye Executive Director nke Anambra Internal Revenue Service kwupụtara nwetere ikike n'ụlọ ikpe iji wee mechie ya bụ ụlọ ndị ha mechiri ma sịkwazịa na site ugbu a gaba na ihe ọbụla ha na-eme a ga-akwụsịgodi ka ha wee jee kwụọ ụgwọ ha. Dr. Madubuko gara n'iru ma kọwaa na ọ bụ oke n'ọrụ ha ịchụtara gọọmenti ego ma yọzie ndị ọbụla toruru ogo ịtụ ụtụ isi ma ọ bụ ụlọ ọrụ dị iche iche ka ha biko dododo jekwuo ụgwọ ahụ mgbe o kwesịrị ka ha ghara iche mgbe a na-achụgharị ha. Mgbe na-ayọ ndị be anyị ka fa biko doo ndoriko tụọ ụtụ isi fa ka gọọmenti anyị wee nwee ike fụ ego o ji arụ ọrụ. Ana m ayọ tụọ n'ụtụ isi unu ka obodo anyị wee dịkwanụ mma dịka obodo ndị ọzọ. Anyị na-ayọ anyị ga na-agagharịkwu ọ dasị anyị ụsọ na anyị na-agagharị ụna. A na-ayọ ndị be anyị biko jisie n'ike, onye nwe anyị gbaa unu ume na-akwụ unu ụgwọ isi unu ka obodo wee na-aga n'ihu. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.